ndị Igbo ekenekwa m unu. Asị bụ nke onye chi ya zelu. Mụnwa bụ nwaada ala Igbo ji eme ọnụ. Ada Igbo global si ka m pụtakwa ọzọ ka m si apụta. Si ka m bịa kene ụmụ Igbo niile ebe ọbụla onye ọbụla si na-anụ olu m. Asị m ya dị ilu onye ọbụla bụ nwa afọ Igbo mma. Na Eke na Nkwọ na Orie na Afọ. Ya dị ilu ụmụ Igbo na mma ebe ọbụla unu nọ. Ekenekwa m unu. Asị m egbe belu ugobelu nke si ibinye ebele nkwufulie. Ojiọfọ ga-ana. Nwa mmadụ emegbukwana nwa mmụọ, biko nwa mmụọ emegbukwana nwa mmadụ. Biko na ụmụ Igbo, asị m ya dị ilu unu na mma. Mgbe si ka m pụta n'ụbọchị taata maka ife na-afịọ Igbo be anyị. Nsị ka m nwere ofele a biko ka m bịa nye ụmụ Igbo. Onye ọbụla bụ nwa afọ Igbo, biko na-afụ n'onwe unu n'anya. Biko na ya nọrọ na onye kwụrụ ọtọ nkwatu onye asọmụbụ eze ga-akwụ ọtọ. Anyị ncha ka ọ dịla anyị niile na mma. Nke onye na-eme ya ga-alị ya bụ ife dị mma. Asị m ya dị ilu onye ọbụla na mma biko. Nwesị ka m pụta maka ife na-afịọ na be anyị. Ọ kachasị ilu na asị, akpọmasị na akpọmoke. Ndị kwe na ndị na-ekwerọ. Ọ gịnị na-eme biko? Ọ kachasị n'ife a na-afịọ maka Ogechi Okeke Njaka na Mariam Justice. Abịarọ m ịma onye ọbụla ikpe, adị m ama Mariam Justice ikpe, adị m ama Ogechi ikpe. Maka na ife emego bụ na omego. Si ka m bịa yie onye ọbụla. Biko, onye ọbụla iwe dị n'obi ya gbaghalụ. Na-ayọkwa dadi anyị bụ Fada Mbaka ebe ọbụla esi mejọọ gị na this case. Dadi biko gbaghalụ. Ịbụkwa nna. Ọ na-abụ nwa mejọ nna ya, o wela ofu aka tie ihe, o wela ofu aka nke ọzọ kpotiti ya. Enwela iwe ka o si dị gị n'obi. Na-ayọkwa Mariam Justice n'isi Ogechi. Anyị niile bụ ụmụ Igbo. Ife ọsọkwa ya bụ nọọ ya bụ ife menụ biko nụ. Ka anyị mee na ya na amikebu wee si mee ya na amikebu wee ka anyị ghara na-ebupụta n'onwe anyị. Ama m na iwe dị gị n'obi. Gbaalụ n'ụzọ ọbụla. Maka asị ka akụchasịrị ife niile. Ụmụ ife ga-apụtachasịkwa n'ime. N'ụdị ọbụla o sikwa ya bụ nọ ya bụ ife menụ. Biko wetunataba obi. Gbaalụ. Maka na onye na-ewepụ iwe elekwa anya n'ụzọ nke ọzọ, o nwekwara ebe isi mejọ. Maka na a na-etikwa nwatakịrị ife asị anya bịa n'akwa, ọ ga-ebekwa. Mana abịarọ m ime onye ọbụla ikpe because na ife emerego bụ na omerago. Maka na this case ka m na-ayọ se ewezini agawa Madam Mariam Justice biko withdraw this case. Ka eme ya n'ụdị ọzọ. Let there be peace. I am an advocate of peace. Ebe m na-abata bụ ebe a na-enwe nsogbu, ntinye ọnụ ka e nwee udo. Anọrọ m ama anybody ikpe. Mana onwe onye mejọ ọnụ agwụ ya na ife o mere adịrọ mma. Biko wetunata obi maka na keesi a dịzi gị n'aka. Withdraw ya. Nwanne ya dị-edu nwanne ya agakwa na please. Biko obi gị dee. Ife ọsọkwa ya ma ndị na-asị gị gaa n'iru. Onye bụ nwanne ya bụrụkwa odogwu, ife ọsọkwa ya bụrụ. Wetunata aka gị biko. Ana m ayọ gị wetunata obi gị. Withdraw this case. Ka eme ya na another way, but not in this way. Esi eme ya. Ọkụ ya ka m si ka m pụta wee bịa na-ayọkwa ụmụ Igbo niile bụ bloggers na-apụta n'ịntanetị. Biko
malụ nke unu si emepe ọnụ ekwu okwu. Iwe na-ewe gị, mgbe iwe ji ugo obi ịpụtazi na-ekwu ikwuzi na-akwụfe oke ife ga-ebute nsogbu ndị ọzọ na-anụ ya. Ọ dịka a ga-asị na onye na-ekwu okwu anọrọzi. Andụ na-apụtazi na n'iru akwụkwọ na-akọji ndị Chukwu ji alụ ọlụ. Ọ bụ na ịlaikiri onye ọbụla bụ onye na-alụ ọlụ na-alụrụ Chukwu ọlụ, biko ịpụtazi na n'iru akwụkwọ na-ekwu maka ya, ọ dịrọ mma. Ịpụta n'iru akwụkwọ ị na-akọndem Fada Mbaka, ị na-akọndem Ebuka Obi ma ndị ọzọ. Unu apụtazi na n'iru akwụkwọ na-akọchasị ndị etelụ mmanụ. Unu akọchazi na ndị mmụọ ji alụ ọlụ, ndị ọbụla mmụọ ji alụ ọlụ. Unu apụtazi na n'iru akwụkwọ na-akọcha. Unu emezi na pati spirit, unu akpazi n'oke. Ọ bụ na ịlaikiri adoration ministry, onwe nke ịlaik gasibi ya ike ịkọndemuz na nke ọzọ. Ọ bụ na ịlaikiri Zion ministry, ọ bụ na o nwere nke ịlaik gasibi ya ike ịkọndemuz ya nke ị na-alaikiri. Ya bụ ife adịrọ mma. Ọ dịrọ mma. Nekwanụ ndị mba ọzọ ife a na-eme, una nekwa ya na ndị ọzọ fa na-eme ya. Ndị west fesiri okwote eme fancha nwechara ndị nke fa na-eje na nke fa. Nwụrụ ndị na-apụta kọndem nke fa na-ada eje ka ife ọ ga-ejebụrụ anyị bụ ụmụ Igbo bụ ife ga na-ebute nke a. Adị na anyị fụnụ anyị nwa bụ Kristians, ọ ndị Kristians bụ ife na-ebute ife a niile na-eme. Ịlaikiri Zion, ịlaikiri adoration, unu ebuli ya na-apụta na internet space. Ọ dịrọ mma. Ife a unu na-eme onye na-ebute akpọmoke n'ilu na asị n'ebe ọ na-ele idizi ejedede ka ife a si wee bido. Ifu nọ ndị Kristians ife a adịrọ mma. Na-afụ na onwe unu n'anya ọ bụgodị na ịlaikiri nke nwanne gị na-eme ya bụ n'ishu dịle gị pụta n'ịntanetị, ọ bụrụ ya ka ị ga na-ebupụta wee na-ekwu okwu. Ya bụ ife adịrọ mma maka ikwuche onye o wutepụta okwuo nke ezota na-ekwu na-enwe ọgba aghara n'ebe niile. A na-enwe nsogbu, a na-enwe akpọmoke, a na-enwe akpọmasị, a na-enwe ilo. Biko malụ nke unu si apụta ekwu, unu ekwuzina unu ejizi n'ọnụ unu na-ekwute ife na-adịrọ mma n'ọdịnihu. Ọ ga-ebute nnukwute nsogbu, mkpụrụ ọ ga-amịta adị mma, ọma adị mma. Unu ebute mkpasa, nghasa na nsogbu na akọmọnụ na ilo. Ebe ụmụ ife a niile na-adị ife a na-agakwa n'iru. Biko onye ka nsị ka m bịa yie ọnụ, biko na onye ọbụla malụ ka o si ekwu okwu na ọpụta n'ịntanetị a. Ịmalụ ka isi apụta n'ịntanet space na dị social space, malụ ka isi ekwu okwu. Ọkwa ife nji maka ya wee pụta sị ka m bịa yie ụmụ Igbo ndị niile ekwujọ n'ụdị ọbụla, ụtọ ọbụla esi wee kwuo ya, ekwughị ya n'eziokwu na ekwuru ya, mana biko gbaalụ onye ọbụla ekwujọ ekwugidelu gbaalụ, mana onye nke na-ekwu ekwuzikwa n'ọzọ biko. Ọkwa ife nji maka ya wee pụta. Eji m Chukwu bi n'igwe anyị onye ọbụla, Chukwu okike obiọma, Chukwu ụmụ Igbo, chi ụmụ Igbo n'ụdị ọbụla isi na-ekpelụ. Eji m afa Chukwu anyị wee na-anya onye ọbụla obi dee gị. Iwe gị niile biko ya agbadanata. Iwe na-enwe onye ọbụla agbadanata biko. Mụnwa na-ekwu adịrọ m mma, bụrụ na ndị mma amarọ m eme, adịrọkwanụ m mma, mana ihe nna ya ọnụ onye ọbụla bụ biko onye ọbụla kwụsị ife ọbụla na-ebute akpamoke, na-ebute inwe na ọnụma na ilo na akpọmasị. Onye ọbụla kwụsị ya. Unu apụtazi, unu ekwuzina na nke unu kwuru ezigbo, unu ekwuzina nke na-ebute nsogbu biko. Onye ma na nke ọ ga-ekwu bụ nke ga-ebute nsogbu confusion, ya apụtazi na kwuo ka anyị malụ ka anyị ga-esi wee dozie nke na-eme. Ọkwa ka ọ dị mma ka anyị ji maka ya apụta. Ọ ga-adịkwala ụmụ Igbo be anyị niile na mma. Onye ọbụla bụ onye Igbo fụlụ Igbo n'anya, na-etinye anya ka ife dịla anịbe anyị na mma, ọ ga-adịlata gị na mma. Ọ ga-adịrị onye ọbụla mma na Nkwọ, na Afọ, na Eke, na Orie. Ọ ga-adịla anyị niile na mma.